Ndị be anyị ekene m unu. Igbo mụrụ nze mụọ ọzọ, ekenekwa m unu ma kene ihe na-emere unu ihe. Anyị ka nọkwa n'akwụkwọ abụ ihe onye metere. Cheta na ebe anyị kwụsịrị bụ ebe eze Ụzọmezie na-agwa ndị ala ukwu okwu wee na-asị ha na onye ọbụla hụrụ nwa agadi nwaanyị ebe ọ na-eri akpana ọkụkọ, gbaa mbọ napụta ya akpana ọkụkọ ahụ, maka na ọ bụrụ na o bute ụkwara o zuo ọha niile ọnụ. Onye ọbụla n'ime anyị ga-etinye aka ka anyị hụ na ekpochapụrụ ihe ọjọọ tụrụ ụlọ biri n'ala ukwu ugbu a. Bido taa gawa n'ihu, onye ọbụla anyị nwetara ma ọ bụ anyị natara ozi na o gburu mmadụ, ma ọ bụ onye be anyị ma ọ bụ onye mba ọzọ, naanị Chineke bi n'eluigwe ga-akọwa nke ọma ihe anyị nwere ike ime onye ahụ. Igbu mmadụ anyị na-ekwu maka ya abụghị naanị mgbe mmadụ ji mma ma ọ bụ egbe gbuo mmadụ ibe ya. Ọ gbasakwuru ndị ji ọgwụ edula mmadụ ibe ha mmụọ, ma ọ bụ were ọgwụ mee onye Chukwu kere otu o siri ke ha ọ dị ndụ ọnwụ ka mma. Ndị be anyị, naanị ihe anyị chọrọ bụ ka ala anyị dị mma. Onye maara asụ ya sụọ n'ikwe, onye amaghị asụ ya sụọ n'ala. Oge eze Ụzọmezie kwuchara okwu, ndị ala ukwu na-ekele ya na-asị ya na Chukwu ga-edowe ya ogologo ndụ ka ọ chịrị ha na-aga n'ihu, n'ihi na ọ bụ ihe ahụ o kwuru ka ha chọrọ na be ha ugbu a, na Chukwu ga-enye ya akọ na uche ọ ga-eji chịrị ha na-aga. Udo ga-adịrị ya n'ihi na ọ bụ onye ọbụla chọrọ udo ka udo na-abịara. Ha kwuru ma kwekọrịta na ha so ya n'azụ n'ihe ọbụla ọ na-eme ugbu a, ebe ha chọpụtarala na ọ bụ naanị ihe ga-adịrị onye ihu na onye azụ mma ka ọ na-achọ. Na o doola ha anya na ọ dịghị oge ọ ga-akpọnye ha isi n'ọhịa. Onye ọzọ kwuru okwu mgbe o kwuchara okwu tupu ha agbasaa bụ Maazị Ọhakwe. O biniri wee sị ọha na eze, ala ukwu kwenu, ha etie ya, mụọnụ ya, zụọnụ ya. Gbanụ ya na-esonyere m ka anyị chọpụta kene ihe mere n'ime akwụkwọ a bụ ihe onye metere. Aka m bụkwa nwanne ụlọ nwaanyị Oriakụ Uju Anyanwụ. Ndewo, ka o mesịa.